Twenty more boys. Even Bomboni calling big. The Benajini never done a ton of work. Okay, that I'm afraid never mistaken a wise or a bomb. Like a friend, young married than oh no, not you off for no one. I don't know about the money boom and we are with you. Can I so afraid in a Tonga, your jano, Dalana Batangele Junavia? Will make mistake with Luronel and I will. Chiaban, Giovanni, which in a room, Babu, we are also with you. Fred and the Pumila game, and I'm gonna get the cop with you. One will we do. This girl, even when I get the angel, Macarena, Messi, and pay your way, and you do I don't want you will be a camera. Even when I got this girl, can do you go here? It won't get to my camera, you could get to be a camera. Matamani, Marapadi, keep a win and me. Even when I will be a camera. Let's come on, Koran Ibuaka, Fred and Kanibu Yamaru Kwasa. Mata came when you do Tata. Open the music of the lady can join. Anyway, I come up and get with you by my mother again also. Maki Papa want to get 20 Gibelega, I can even with me. Is there any what you want to be a king at anyway? I thought I got canoes. I thought I got canoes. I'll come away with a speedy way, Jelly. Nefu can you give me a fuki and a quack up with you? Or don't win it a quack and a wood until you go. Oh no. Even even now, borrow more money. Never console. Yet you walk when he got you. So someone got the name. No corona to book that we walk when he got that good and work with you. Macanabo also, but the dream one, anybody gonna teach you put away to New York. Jesus will be there. Junior, but then don't have rules or to work with them. Upon a manoya and moke for an enemy, God bless you. When you would have moved to Jesus, somehow, like what I can't eat. Upon one, you can't actually. Even moke a corner with that. No one money on me and walk out in job. Look at an agala. Don't wait one, I'm not telling you, bless you. In fact, for them walking and more, a word for the general time. Can you even want to get another guy? About my work out in job. At the age of 35, you do no cake, but in Ghana, I drink, but Manon will even when you were. Ototo mwa ye jide ka ni ro ni tu we pi ni papu no ayanya nka na atobi kama o ja se Chineke ni ebi ro ni utu wo baba anya popo nya ki ihe je siri wodu mo okoro bi ike ba da ye meji ka sere wo pa ni iri ke mana umu nwoke ọ bụ na achụkwa nwaanyị ekwe nkwa ịmarakwa ngwa ikwere na-ekwe ya eme maka ife ego ị na-erite nki ọ na-akwa ka odo n'olu ife ọ bụ na ị mechara sị na emecha ka mee transfa iburu ụzọ tụrasị netwọk egwe ha agakwa eziokwu bọsị iji enweta kọntraktị na netwọk agapụ n'aga ndị ahụ ji akwụrụ gị ogwe si ebe ego gị nene maka na eziokwu o nwere ike nwata nwaanyị asị na ya chọrọ ịkwụ ụgwọ akwụkwọ oji maka ụgwọ akwụkwọ wee saa ikipe eji ịma akụwa o mepere gị dishọnarị ma nene maka ụgwọ akwụkwọ ikwe kwa 20,000 1,000 ndewekwe na akaụntụ onwe ka isi kwesi gị wee gochaa enye gị rudo ikwesi gị igochaa ị na-arụ onwe gị kwe nkwa agụ transfer the money ebee ka ọ dị onye enweghị ego na manya kara pọketi ka njụa ya enye mmanwụ anya odogwu ụdị enweghị onwe ka m na-achọ iri a sị na onye adịrị gị na mma ka ngọrọ gị ọfọ ngọdụrụ igbo ogologo ndụ na-arụ isi ike ibe akakọnya ibe enwe chetakwa utu nke n'isi ekpere gachakwa ha ncha akpọghachirikwa abụkwa ha bịa odogwu
achana na me go conductor no panso odogo ya andre na mma hey ndo odogo apro tabago odogo ema kwa size ke kan na abuna nya mam na ogala nya eposi ogala nya so na property umuaka na ni ka onye nwade bakwa ego fitiri nya ba odogo ine kande ego bia na he makwele nja abizi onwe kan sizaza munye nwere ike gbakwuru n'ọzọ maka na ndị eyi nnukwu techi nọ n'ọbịa ụdị mmadụ Fred kpata nnukwu ego sọsọ ibe o ji emere igoko a na ndị ụka okwu na ụka karịa o jide na ndị n'ikere kpọ tụọni na okpu oje Are you ready now? Isaac, Chinagoma, are you ready now? At this point, Upurublos, Igwe Jenga.